ọmụmụ Kristi afọ nke mbụ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile anyị na ha ga-achụ aja Maasị tata. Na aja nke Maasị tata, ezinụlọ Emma na Tony Ikebodo na-ayọ maka ọdịmma nke ezinụlọ ha na ihe ezinụlọ ha bụ n'obi. Onye isi nchụaja na aja nke Maasị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Bethlehem no ano Maria bubeya akwa Olibeya nahia N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne na Kristi, anyị ji obi aṅụrịkwa na afọ dị anyị Jesu Kristi na-anabata anyị niile na Maasị nke ụbọchị tata nke Krismas, na-asị anyị niile Merry Christmas. Thank you. I will nzukọkwa ọzọ n'agbanyeghị ọnọdụ anyị nọ n'ime ya na ọnọdụ ụwa nọ n'ime ya. Anyị na-ekele Chineke onye ọ bụ n'uju afọ ọma ya ka anyị ji enwe ike ịgbakọ. Ka anyị tezienụ mba anyị na Maasị nke ụbọchị tata na-ayakwa Chineke maka COVID ịkwụsịnụ ya na maka inweta vaccine a ga-eji wee gbochie ya maba ọya. Ka anyị kwarịzie onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa si n'ịga mgbaghalụ na nchekwaba nke Chineke. Meere anyị ebere biko Onyenwe anyị n'ihi na anyị emehiere gị. Gosi anyị ebere gị Onyenwe anyị, nyekwa anyị nzọpụta gị. Ka Chineke ji ike niile meere anyị ebere, gbaala njọ anyị ga duru anyị na ndụ ebere. Amen. Otito dịrị Chineke n'elu kacha elu. N'elu kacha elu, otito dịrị Chi. N'ụwa udo dịrị, otito dịrị Chi. Dị mmadụ, otito dịrị Chi. Na-asọ Chukwu, otito dịrị Chineke, anyị too gị, otito dịrị Chi, anyị kwupụta, otito dịrị Chi, ọrụ ọma gị, otito dịrị Chineke. Anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi n'okwu ebube gị. N'ihi
n'okwu ebube gị. Otito dịrị Chineke. Osebụlụ ụwa Chukwu. Otito dịrị Chineke. Eze nke igwe. Otito dịrị Chineke. Chukwu nna jike niile. Otito dịrị Chineke. Onye nwe Jesu Kristi. Otito dịrị Chineke. Sotu nwa nke Chineke. Otito dịrị Chineke. N'inwe na anyị bụ Chukwu. Otito dịrị Chineke. Nwa atụrụ nke Chineke. Otito dịrị Chineke. Nwa nke nna. Otito dịrị Chineke. Onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere. Mere anyị otito dịrị Chi. Onye nọ n'aka nri Nna. Otito dịrị Chi. Mere anyị ebere. Otito dịrị Chi. N'ihi na nsọ gị dị nsọ. Otito dịrị Chi. Nsọ gị bụ dị nwenụ. Otito dịrị Chi. Nsọ gị bụ Jesu Kristi. Otito dịrị Chi. Kachasị dị elu. Otito dịrị Chineke. Nyere m nsọ. Nyere m nsọ n'ebube Chukwu nna. Ka anyị rịọrịọ Chineke nna anyị isite n'ụzọ dị ịtụnanya doo mmadụ ebube mgbe i kere ụwa, bịakwa site n'ụzọ kacha ịtụnanya nye ya ebube ka ebube mgbe ị zọpụtara ya. Biko, etu ọ masịrị ya bụ nwa gị iwere ọnọdụ mmadụ, mee ka anyị soro ya keta oke n'ịbụ Chukwu nke ọ bụ. Onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee ka ụkwụ onye butere ozi ọma si maa mma n'elu ugwu, onye na-ekwusa udo, na-ewetakwa obi aṅụrị, na-ekwupụta nzọpụta, bịakwa na-agwa Zayọn sị, Chineke gị bụ eze. Gee ntị, ndị nche gị eweliela olu ha elu na-etikọta mkpu ọṅụ, maka na ha ahụla Onyenwe anyị ihu na ihu ebe ọ na-alọghachi na Zayọn. Unu niile bụ ihe a lara n'iyi na Jerusalem. Tikọtanụ mkpu ọnụ, n'ihi na Onyenwe anyị na-akasi ndị nke ya obi n'ịgbapụta Jerusalem. Onyenwe anyị agbawala ogwe aka ya dị nsọ ọtọ n'anya mba niile. Akụkụ ụwa niile ga-ahụ nzọpụta Chineke anyị.
okwu nke osebiri ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. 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 Kwere na Onyenwe anyị ukwu ọhụrụ, n'ihi na ọ rụọla ọrụ ebube. Aka nri ya na ogwe aka ya dị nsọ ewetala nzọpụta. Azịza akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Onyenwe anyị emeela ka amata nzọpụta ya. O gosila ụwa niile ikpe nkwụmọtọ ya. O chetala eziokwu na ịhụnanya o nwere maka ụlọ Izrel. Ahụla nzọpụta Chineke anyị. Akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Ụwa niile tiere na Onyenwe anyị mkpu ọṅụ. Kwupụtanụ n'obi dị unu mma. Gloria, akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Were n'ụbọ akwara bụọrọ Onyenwe anyị abụ ọma. Were n'ụda egwu mara mma fụọ n'opi ike, gbuo n'ụja, toonu Onyenwe anyị na eze anyị. Ahụla nzọpụta Chineke anyị. Akụkụ ụwa niile ahụla nzọpụta Chineke anyị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. N'oge gara aga, Chineke gwara nna anyị ha okwu ugboro ugboro n'ụzọ dị iche iche site n'ọnụ ndị amụma. Ma n'oge nke anyị, nke bụ mgbe oge nọ n'ọgwụgwụ ya, ọ gwara anyị okwu site na nwa ya, onye o sitere na ya mee ihe dị adị. Nwa ya ahụ bụ onye ọ họpụtara ka o rite ihe dum n'ekpe. Ya bụ ihe na-enwu bambam nke ebube Chineke, bụrụkwa kpọmkwem onyinyo Chineke n'ihe dum o jiri bụrụ Chukwu. Ike dị n'iwu o tiri ka ụwa ji kwụrụ ebe ọ kwụrụ. Ugbu a, ebe ọ bụ na o bibiela mmerụ nke njọ, ọ gaala were ọnọdụ ya n'eluigwe n'aka nri nke ebube eze Chineke. Ihe ọ pụtara ugbu a bụ na ọkwa ebugoro ya akarịka nke ebugoro ndị mmụọ ọma, dịka aha agụrụ ya si karịa nke agụrụ ndị mmụọ ọma. O nwebeghị mmụọ ọma Chineke gwara, "Ị bụ nwa m, taa ka m mụtara gị," ma ọ bụ "Aga m abụrụ ya nna, ọ ga-abụkwara m nwa." Ọzọkwa, mgbe ọ kpọtara diọkpara ya n'ụwa, ọ sịrị, "Ka ndị mmụọ ozi niile nke Chineke kpọrọ ya isi ala."
okwu nke Osteburu ụwa. Ụbọchị dị nsọ abịakwasịla anyị. Mba niile bịanụ sekpuoro Onyenwe anyị, n'ihi na taa nnukwu ìhè achakwasịla ụwa. Aleluya, aleluya, aleluya. Onye n'ụlọ nọnyekwara gị. Ihe ọgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Otuto dịrị gị Chineke. Okwu ahụ dị adị na mbụ, okwu ahụ na Chineke dị. Okwu ahụ bụkwa Chineke. Ya na Chineke dị adị n'isi mbido. Ihe niile si na ya wee dịrị. Ọ dịghị ihe ọbụla dị adị nke na-esi na ya wee dịrị. Ihe niile dị adị sitere na ya wee dị ndụ. Ndụ ahụ bụ ihe nke mmadụ, ihe nke na-acha n'ime ọchịchịrị, nke ọchịchịrị na-apụghị imenyụ. Ọ dị otu nwoke Chineke zitere, aha ya bụ Jọn. Ọ bịara ịgba akaebe, ịgbara ihe ahụ akaebe, ka mmadụ niile wee si na ya wee kwere. Ya onwe ya abụghị ihe ahụ, kama ọ bịara ịgbara ihe akaebe. Okwu ahụ bụ ezi ihe na-enye mmadụ niile ihe. Ọ bịara n'ime ụwa, ọ nọkwa nọ n'ime ụwa, nke si na ya wee bido, ụwa amataghị ya. Ọ bịakwutere ndị nke ya, ma ndị nke ya anabataghị ya. Ma ndị niile nabatara ya ka o nyere ike ịbụ ụmụ Chineke, ndị niile kwere n'aha ya, ndị ọmụmụ ha na-esiteghị n'ọbara nke mmadụ, maọbụ n'ọchịchọ nke anụ ahụ, maọbụ n'ọchịchọ nke mmadụ, kama o sitere na Chineke. Okwu emere ahụ, o wee binyere anyị. Anyị hụrụ ebube ya, nke bụ ebube ahụ o ji bụrụ so otu nwa nke nna, nke jupụtara na amara na n'eziokwu. Jọn bịara ka onye akaebe. O kwupụtara sị, lee, onye ahụ kwuru sị, onye na-abịa m n'azụ akarịka m, n'ihi na o bu m ụzọ wee dịba. N'ezie, ọ bụ n'uju afọ ọma ya ka anyị niile siri nweta amara kwuru amara, ebe ọ bụ na e nyere iwu si n'aka Mozis. Amara na eziokwu si n'aka Jesu Kristi wee bịa. Ọ dịbeghị onye ọbụla hụrụ Chineke n'anya. Ọ bụ naanị otu nwa ya, onye dịkasịrị nso n'obi nna. Ọ bụ ya mere ka anyị mata nna. Oziọma ka o si bụ ụwa. Ebe anyị
na-agbakọkwa n'ebe nchụaja anyị n'ilo n'agbanyeghị mkpọtụ nke ụgbọelu na-eje na airport na moto na-agba awara awara n'ụzọ na anwụ na-ekenu. Anyị wee kelee Chineke maka ụbọchị ọma anwụ wee na-acha, anyị wee zukọ n'agbanyeghị nsogbu anyị nọ n'ime ya. Okwu nke Chineke n'ụbọchị tata wee na-akọwara anyị maka mmemme nke ụbọchị tata, mmemme nke ọmụmụ onye nzọpụta, ili olili maka ọmụmụ nke Kristi, Krismas, celebrate birthday maka Jesu Kristi. Onye amụma Aịzaya n'ihe ọgụ nke mbụ wee nọdụ nnukwu nnu arọ tupu amụọ Jesu wee buo amụma maka onye enunwa amụrụ tata. O buru amụma ihe ya nwa bụ onye nzọpụta ga-eweta, ihe ọ ga-ewetara ụwa. Aịzaya wee sị na ọ ga-ekwusa ozi ọma, ọ ga-ekwusa ozi ọma, na ọ ga-ekwu maka udo, ọ ga-ekwu maka agam n'iru, ibe nkwụmọtọ, ọ ga-ekwu maka ihe niile dị mma, ozi ọma, ihe niile dị mma. Mana nsogbu bụziri kedu ka ụmụ ụwa si wee nata ya nwa bụ ozi ọma nke Kristi. Aịzaya kwuru na ya nwa bụ Mesaya, onye mgbapụta, na ọ ga-ebuso ozi ọma n'aka ụwa niile. Ikpeazụ anyị wee sị na aka ụwa niile ahụgo nzọpụta nke Chineke anyị. Ozi ọma wee bịa, ụka wee bụrụ ozi ọma wee buso ebe niile, ụka nke Kristi. Anyị na-anya ọrụ dị iche iche ụka na-alụ wee na-eme iru ụwa ka ọ dị ọfụ, wee bụrụ ya nwa bụ ozi ọma nke Jesu Kristi ka a na-ezisa wee na-ayọ ụmụ mmadụ ka ụmụ mmadụ wee nabata ya nwa bụ ozi ọma, ka o wee bụrụ ozi ọma nke gbanwee ndụ ndị mmadụ, ka ha wee soro ụzọ nke ikpe ziri ezi, ikpe nkwụmọtọ, eziokwu, ụzọ nke ndụ, ụzọ nke ife. Ọ bụkwa na ya nwa bụ ozi ọma ka anyị ga na-ekwusa tata n'oge nke anyị. Anyị na-anya n'ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ ozi dịgara ndị Hibru. Ọ na-asị anyị na ya bụ onye nzọpụta ga-amụ bụ Jesu Kristi, bụkwa na ya ga-emejupụta amụma niile e buru nnukwu nnu arọ gara aga. Ọ ga-emejupụta iwu niile, mejupụtakwazi amụma niile nke ndị amụma bụrụ. Oziọma nke Matiu 5:17 wee sị anyị na n'ezie Jesu Kristi bụ mmejupụta ihe ndị a niile. The laws and the teachings of the prophets, Christ is the fulfillment. Ya nwa bụ ihe ọgụ nke abụọ wee sịkwana anyị na n'oge dị iche iche oge gara aga, na ndị nna nna anyị ha n'okwukwe na ndị nne nne anyị ha, ma ọ bụrụ na anyị soro ha asịa n'Igbo, na ha tụrụ anya maka ọmụmụ nzọpụta. The prophets, the patriarchs, the ancients, ndị mgbe ochie niile tụrụ anya maka ọmụmụ nzọpụta anụnwa, na-eche ma ọ ga-abụ n'oge nke ha. Ụfọdụ bisi ya wee gaba, a na-atụkwanye onye amụma
a na-atụkwa onye nzọpụta ama n'amụma ọtụtụ oge. Ihe ọgụ wee gwazie anyị na mgbe o jiri uche nke Chineke, at the fullness of time, oge ahụ ji oge uche nke Chineke, na Chineke zitere nwa ya, na Chineke mejupụtara nkwa o kwere. Maka ihe gịnị? Chineke na-emeju nkwa o kwere mgbe niile. Chineke kwesịrị ntụkwasị obi, o wee mejupụta nkwa o kwere site na inye ụwa onye nzọpụta ya. Maka ihe ọgụgụ nke abụọ na-agwa anyị wee na-ekwu na oge nke Chineke kasị mma. God's time is the best. Onye nzọpụta wee bịa. Anyị na-anya n'ozi ọma nke Jọn nke anyị gụrụ, anyị fụ ka ya nwabụ ihe ọgụ ozi ọma si wee na-achọ ka ọ tọghela anyị ihe omimi dị na Kristi. Anyị si na ihe omimi bụ eziokwu abụ na eziokwu nke Chukwu ji aka ewepụta, ma ya akarị uche mmadụ nghọta. Anyị agaghị aghọtacha ya. Ozi ọma na-asị anyị na onye nụnwa amụrụ bụ nzọpụta bụ okwu nke Chineke, na okwu nụnwa bụ Chineke, na ya na Chineke dị adịghị na mbido, na onwero mbido nke ọ na-enwe njedebe, bụrụ onye okike na osebo nke ihe niile, dịka anyị si gụọ ya na katikizm. Na ya ma bụ okwu nke Chineke, okwu ahụ ejikọ ụwa, ọ nnukwu ihe omimi. Ọ sịkwa anyị na mgbe oge duziri na okwu ahụ were arụ wee binyere anyị, amụọ ya dịka mmadụ, okwu nke Chineke dị adị na mbido, na-enwere mbido, na-enwere njedebe, ka a bezi mmụọ ka mmadụ. Ụmụnne na Kristi, ị na-anya atọ ebe ya nwabụ ihe omimi, ịfụ na anyị agaghị anata ata. O wee bụrụ nnukwu ozi nke a na-eri n'ụbọchị tata, ka Chineke si wee were arụ were bụrụ mmadụ, wee na-akpọzi ụmụ mmadụ ka anyị nye ezigbo asịsa, na nnukwu amara anụ nwa Chineke nyere anyị, ka anyị wee nwee ike ịnabata ya nwa bụ Jesu Kristi, nabata ya na ndụ anyị, ka ọ na-achị were ọnọdụ n'ime ndụ anyị. Ya bụ oziọma nke anyị gụrụ kwuputere ụzọ ihe abụọ gbara ọgbụrụgbụ. O kwuru ọtụtụ ihe, mana ọ nwere ụzọ ihe abụọ. Ọ sị na onye nyenwa amụrụ na ọ bụ ihe, the light of the world. Etu oziọma John chapter 8 verse 12 wee gwa anyị, Jesus the light of the world, na ọ bịago weta ife wee na-anya ụmụ mmadụ rapụ ụzọ nke ọchịchịrị wee mee gịnị? Wee bata n'ụzọ nke ife. Ya ọzọ kwukwara na Jesu bịara ka anyị wee nwee ndụ, nwee ya n'uju. John 10 verse 10. Jesu bụ ife, bụrụkwa ndụ, na ọ bịara ka anyị wee nwee ndụ n'uju, ka anyị bụrụ ụmụ nke ife. Ụmụnne na Kristi, ọkwanụ ụdị okwu dị otu n'ụwa aka akwụkwọ nsọ, okwu nke Chineke na-atọgbara anyị n'ụbọchị tata, ka anyị wee na-achị anyị uche anyị n'ime ya. Ife nke Kristi ka ọ na-achị na ndụ anyị, na ndụ nke ezinụlọ anyị. Na ọ bụ ife n'ụwa nke na-achụtasị ọchịchịrị ga-enyere anyị aka na ndụ nke anyị na-ebi, anyị wee na-aga ije dịka ụmụ nke ife. Ya bụ mgbe anyị na-eri oriri Krismas n'ụbọchị taata, oriri ọmụmụ nke nzọpụta anyị, ka anyị na-ayọ ọnụ amara nke Kristi, ka anyị na-ayọ na amara, na-agbanyere adịghị ike nke anyị, ka anyị jisi ike bụrụ ụmụ nke ife, na-agbanyere nsogbu niile na-eche n'ụwa aka mgba, na-echere anyị aka mgba, ka anyị bụrụ ụmụ nke ife, ndị
ozi ọma nke Jesu Kristi ga na-edu na-agbaziri ụbọchị ndụ fa niile site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị kwụrụ ọtọ ikwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke na-ajụ ihe niile, onye mere eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya bụ otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna m tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ eme ihe eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, maka ihe anyị bụ mmadụ, maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were alụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa gbagbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ, ka akwụkwọ nsọ si kwuo, ọ nọrọ n'eluigwe na ọ n'aka nri Nna, ọ ga-abịa achị ọzọ n'ebube ya ikpe ndị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị a na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwapụta, onye a na-esi eburu na-ekekọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Amen. Ngwa ka anyị kọsazere Chineke mba anyị dị iche iche. maka ndị nke Kristi n'ụwa niile, ọkacha anyị niile na-agbakọ na nzukọ nsọ a bụ St. Eugene, ka anyị na-egosipụta ozi ọma Kristi site n'ibi ndụ jupụtara n'obi ọma na ndidi na ezi mmekọrịta anyị na mmadụ ibe anyị. Anyị arịọ gị dị nwere anyị maka mba dị iche iche nọ n'ụwa niile, ka ha na-eso nzọụkwụ Kristi, na-achọ udo na ezi mmekọrịta n'etiti mmadụ na ibe ya, na mba dị ukwu na ndị nta. Anyị arịọ gị dị nwere anyị maka ezinụlọ niile nọ n'ụwa, ọkacha ezinụlọ nke agha ma ọ bụ ụzọ tere aka kewara, ka ha nọkọtakwa ọnụ ọzọ site na amara na ịhụnanya nke Chineke na-enweghị njedebe. Anyị arịọ gị dị nwere anyị maka ndị okenye nọ n'ụwa niile, ọkacha ndị okenye nọ n'etiti anyị na ndị nọ naanị ha, ka ha na-enweta ịhụnanya, nkasi obi na ike n'uju site n'ezi nlekọta nke ụmụ na ụmụ ụmụ ha. Anyị arịọ gị dị nwere anyị maka ndị na-alụghị di ma ọ bụ nwunye nọ na nzukọ ezinụlọ anyị abụ St. Eugene, ka ha na-enweta nkwado na nduzi nke Chineke na nke ndị otu Kristi ibe ha, iji na-ebi ndụ n'ime gracia na-edo asọ, ọrụ ebere, ekpere na ijere Chineke ozi. Anyị arịọ gị dị nwere anyị maka ndị nwụrụ anwụ, ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị taa, ndị nwụrụ n'ọrịa COVID-19, ka Chineke nye ha ezumike ebebe n'ala eze eluigwe, ma kasie ndị ọnwụ ha metụtara obi. Anyị arịọ gị dị nwere anyị ebe n'ime obi ka anyị jezie ebumnuche anyị ndị ọzọ
na mmasị nke ụbọchị tata. Chineke jike niile, anyị bụ ụmụ gị ndị ji amara gị wee gbakọ n'ọnụ n'ụbọchị tata na-enye gị ekele. Anyị wee na-ayọ ngọzi gị nna, ngọzi n'elu ngọzi, amara n'elu amara, na-ayọ nchekwaba gị, odudu gị na mgbazi gị na ndụ anyị oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Mary mụrụ nwa ka nwa. Onye jụrụ Mary, onye ahụ jụrụ ihe ka mma o. Onye jụrụ Jizọs, onye ahụ jụrụ ihe ka mma. Ịma na amụrụ nwa ka mma amụrụ nwa ka mma. Mary mụrụ nwa ka mma Mary mụrụ nwa ka mma. Onye nwere Jizọs, onye ahụ nwere ihe dị mma. Onye jụrụ Jizọs, onye ahụ jụrụ ihe ka mma. Ịma na amụwo nwa ka nwa amụrụ nwa ka nwa. Onye mụrụ nwa ka ibe ya o, Mary mụrụ nwa ka nwa. Onye mụrụ Jizọs, onye ahụ nwere ihe dị mma. Onye jụrụ Jizọs, onye ahụ jụrụ ihe ka mma. Ebee ka amụrụ anyị? N'ụlọ anụmanụ. Olee ebe amụrụ eze? N'ụlọ anụmanụ. Ebee ka amụrụ eze ụwa? N'ụlọ anụmanụ. Ebe amụrụ eze n'ụlọ anụmanụ. Ndị nsọ ga-ezute ya n'ụlọ anụmanụ. Ndị igwe ga-ezute ya n'ụlọ anụmanụ. Ị ga-agwa m ebe amụrụ eze ụwa? N'ụlọ anụmanụ. Ewo anụmanụ. Ewo ebe amụrụ eze. Ebee ka amụrụ eze? N'ụlọ anụmanụ. Eze kasị ụwa niile n'ụlọ anụmanụ. Ị ga-agwa m ebe amụrụ eze ụwa? N'ụlọ anụmanụ. Ewo n'ụlọ anụmanụ. Ewo n'ebe amụrụ eze. Yọbanụ ụmụnna m ka aja anyị na-achụkwuru ihe ga-amasị Chukwu na aja ike niile ịnara nọ. Onye nwe anyị nara aja n'aka anyị maka otite na ebube afọ anyị maka Ka ọ dị mma nke anyị n'izugbo nke nzukọ ya dị asọ. Amen. Dị nwenụ, biko nara onyinye anyị na-ebutere gị na nnukwu olili nke ụbọchị tata. Ọ bụ site na ya ka anyị ji emeda Chineke obi n'ụzọ zuru ezu, ka anyị na ya werekwana mma ọzọ. Biko mekwa ka anyị fee ya n'ụzọ kwesịrị ekwesị site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ. nọnyekwara gị. Welite n'obi elu. Anyị ewelitego obi anyị elu n'ebe gị nwa anyị nọ. Ka anyị edewe Chukwu anyị ekene. O kwesịrị ekwesị bụrụ ihe ziri ezi. O kwesịrị eze bụkwa eziri ezi na-azọ ndụ. Na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile ọ narị nsọ. Chineke ji ike niile ịdọgba atụ ụgba site na Kristi dị nwe n'anyị. N'ihi na ihe omimi nke okwu mere arụ, ejeghị anyị nghọta ọhụrụ banyere ebube gị. Ebe anyị kwenyere na Chukwu bịara n'ụdị a na-ahụ anya, ka anyị si na ya jupụta n'ịhụnanya maka ihe mmụọ anyị anaghị ahụ anya. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị, Hosanna n'elu kasị elu. Hosanna n'elu kasị elu. Hosanna nsọ nsọ nsọ. Hosanna nsọ nsọ. O sepụlụ ụwa nsọ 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 nke igwe ndị agha nsọ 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 ebube gị nsọ nsọ
nsọ jupụtara nsọ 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 eluigwe n'ala nsọ nsọ Hosanna n'elu kasị elu Hosanna n'elu kasị elu Hosanna nsọ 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 ọ dị ngọzi nsọ nsọ onye bịara nsọ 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 n'aha onye nwanyị nsọ nsọ Hosanna n'elu kasị elu Hosanna n'elu kasị elu Hosanna nsọ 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 na anyị ji ezi eso gị na-eri nri m nsọ anyị na-arịọ ka ire onye ndị a nsọ si n'ikwasị ha mmụọ gị ka ha wee wara anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edi ya n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ were achịcha nye gị ekele na otito na nwa ya n'ihe ụmụazụ ya sị tara m nke a dị elu ya unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. etu akwa ka o si mee mgbe anyị chọrọ nye anya si obere iko mmanya nyekwa gị ekele na otito bunye ụmụazụ ya sị tara m nke a ṅụọ unu niile ka biko nke ọbara m ka ọ gba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka ewe gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụta n'ihe omume nke okwukwe anyị na-eme ugbu a na-ekwupụta ọnwụ gị na-egosikwa mmetere ọnwụ gị Kristi wee ruo mgbe ị ga-abịa ọzọ na ncheta nke ọnwụ na-abịatere ọnwụ nke nwa gị anyị ebunyeghacha nke ndụ na iko nke nzọpụta. anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu na egwu na-efe gị. anyị ji ume na-arịọ ka anyị bụrụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gaziri ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro uwe ji Maria dị ngọzi ndị nke Chukwu, Josef dị nsọ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile dị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-ejekọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. ụmụnna ka anyị were ekpere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna anyị nọ n'eluigwe, ka o todula aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga ka anyị si gbaghara ndị mehiere anyị, ekwela ka anyị kwere nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. zọpụta anyị na-arịọ gị osi ebe ụwa na-ajọ ihe niile, were ebere nye ndụ n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na nje oge niile anyị bụ gbara ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otito ebe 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 ebe. Onyenwe anyị Jesu Kristi, ogwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ unu, udo gị ka nna enye unu. Edekwana anya na njọ anyị, kama lekwasị anya na okwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ ndụ na-achị ebe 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 ebe. Amen. Udo nke osiri ụwa dịrị unu mgbe niile. Dịrịkwara gị. Feela nwanne gị aka maka ekene nke udo. Udo na ịfụnanya. Udo. Merry Christmas everybody. The same to you, Father.
Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-egbochapụ njọ nke ụwa. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-egbochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere, ebere. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-egbochapụ njọ nke ụwa. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-egbochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere, ebere. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-egbochapụ njọ nke ụwa. Nwatụrụ nke Chukwu, nwatụrụ nke Chukwu, onye na-egbochapụ njọ nke ụwa. Nye anyị udo, nye anyị udo, nye anyị udo, udo. Lee nwatụrụ nke Chukwu na onye na-egbochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Dị nwanụ m tosila nke bata n'ime ụlọ m ụlọ nsọ nsọ mbibi ga-adịrị ka ahụ na ọbara aka isi chekwaba anyị luo na ndụ ebebe. Amen. maka ịnata oriri ịkwụsị ịkwụ ukwe wee nye nata oriri, ịnatasị oriri ichigaba n'oche gị, tinyekwa maskị gị were kwebezie ukwe. Gụrịbanụ, ka anyị gụrịbanụ, gụrịbanụ na Kristi dị nwenụ eze mụrụ ọhụrụ, onye nzọpụta ụwa niile abịago. Gụrịbanụ, ka anyị gụrịbanụ, eze mụrụ ọhụrụ.
eze ụwa niile. Ngọzi pụrụ iche dịkọrọ Virgin Maria bụ nne onye nzọpụta. Ṅụrịbanụ ka anyị ṅụrịbanụ, ṅụrịbanụ na Kristi dị nwenụ eze amụrụ ọhụrụ, onye nzọpụta ụwa niile abịago. Ndị eze Ịsọ siri n'ọwụwa anyanwụ jee ebe a mụrụ ya. Ha nyere ya onyinye ọlaedo, frankincense na myrrh, onyinye a na-enye ndị eze. Ṅụrịbanụ ka anyị ṅụrịbanụ, ṅụrịbanụ na Kristi dị nwenụ eze amụrụ ọhụrụ, onye nzọpụta ụwa niile abịawo. Ka anyị soro nụ ndị mama nye Chineke ekele. Otuto dịrị Chineke n'elu kacha elu. Ṅụrịbanụ ka anyị ṅụrịbanụ, ṅụrịbanụ na Kristi dị nwenụ eze amụrụ ọhụrụ, onye nzọpụta ụwa niile abịago. Anatago Jesu n'obi, ọ bụ mgbasị aṅụrị, o si n'eluigwe bịa n'ụwa. Otito dịrị n'ume anị ka m si eburu, onye nzọpụta nke m. Eji m obi niile ekwelụ Chukwu onye otito. Anatago Jesu n'obi, ọ bụ mgbasị aṅụrị, o si n'eluigwe bịa n'ụwa. Otito dịrị ya. ka anyị ayịyọ Chineke nna nke ebere, onye nzọpụta nke ụwa amụrụ tata, bụ onye ntọala nke ndụ anyị na Chukwu. Biko mee ka anyị si n'aka ya nweta ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Amen.
n'aha Igbo Catholic Community anyị na-asị onye ọbụla Merry Christmas. N'elu ya anyị na-ekelekwa unu n'anya n'ụbọchị nke tata mgbe anyị bidoro anwụ na-akụ ọfụma ọ dịka wedọs na ụka 12 anụ anyị na n'ilo were aka na anyị agbara anyị Krismas nke kachanụ anwụ were na-acha anyị oruzie kịta anyị na-akwado mgbasa ọ dịzie ka mmiri ya akwado izo o were na-eji ya bụ na weda agbagoro anyị Krismas nke ka nke anyị wee na-ekenekwa ose buru ụwa. Anyị na-elotekwa ndị niile maka Religious Congress February 18 to 21 ka ị nwee ike irejista ndị niile chọrọ iji ya wee na-ayọkwa ndị niile ndị ka ji ụgwọ na nkwa ha kwere biko ka ha mejupụta nkwa niile ha kwelụ. Together in Mission and Capital Campaign ka anyị lotie wee lotekwa na parish anyị na-aga n'iru nwanne echi bụ 26 Saturday, nwanne echi bụ 27 Sunday. Ihe ọ pụtakwara bụ na ya aka ụka ụbọchị ụka ebe a ụka 8 ụka 10 na ụka 12 ka anyị lotie na ọ bụrụ na anyị akago nke tata anyị elozozie nwanne echi parish anyị na-aga n'iru. Anyị wee na-ekenekwa onye ọbụla n'ime anyị ndị niile bịara ebe a wee na-asị unu jidenu ka unu ji na arọ nke anụnwa etu COVID si na-eme na anyị ga-emeri ya ọkwa n'eziokwu anyị ga-emeri COVID na 2020 Chukwu nye aka etu ugbu arọ ọzọ anyị ga na-ebizi ndụ ka anyị si ebi na mbụ na ya bụ ekpere anyị bikarịa. Wee na-ekenekwa onye isi ụka anyị bụ ụkọchukwu anyị Jude Umeobi ka anyị na-akọpụrụ na ya aka biko nụ wee na-asịkwa ụfọdụ gbasaa anyị naba na ma 55 nke ghe n'ọkụ ma nke aka ya eghe eghe anyị na-eri anyị na-ekene Chineke. Onye ọbụla daalụnụ. Can't you call we say in Merry Christmas again? Ekele dị Chineke. Onye ọbụla edowela anyị ndụ anyị wee fọ Christmas nke arọ ọnụnwa anyị na-ekenekwa ya na-ayọkwa nchekwa ya n'ụdị ya oge ncha site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọ n'elu ụlọ ka Chukwu ji ike niile gọzie ụnụ Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsịgo. Ekele dịrị Chukwu. Nedu kpakpando n'igwe, nedu kpakpando n'igwe, nedu kpakpando n'igwe.